Biko na o nwere important question m chọrọ ịjụ ndị be anyị a na-eme ife spirituality. This is a very urgent and important question. Ụmụ anụnwa ndị be anyị na-amụ abroad, anyị abịa ruo Asian country, Europe, Australia, America, UK. Do you understand me? Ụmụ Arab country. Do you understand me? Anụọ nwaanyị mụọ ụmụ ebe afọ, mana ụmụ niile afọ abụrụ na half caste. Ịghọtago now? Mama bụ onye ọcha, papa bụ onye Igbo. Now the important question m chọrọ ịjụ unu na-eme ife spirituality: who will reincarnate all these children ndị be anyị na-amụ abroad? Kedu onye ga-anwụfe ụwa? Ọ bụ Okeke ka Okafọ ka Mgbankwọ ka Mgboye ga-anwụ ụwa afọ? Ka reincarnation of a ga-esi from obodo mamafa? Ihe a bụ an important question, because o doro mụ na gị na-agba anya na so many ụmụazị a na-amụ na abroad ada agbalafa afa agwụ ka amara onye nwụrụfa ụwa. As much as na ọbụrụ ọfa ncha ga-anata, mana most ndị a mụrụ n'Asia ga-echigata ana Igbo anyị, nke oles na papa fa nwụrụ on the journey. Mana as far as na ị mụrụ nwa n'Asia and na ịdị ndụ, gị na nwaanyị afọ dị na mma, nwa gị ga-anata. The chances dị, because Asia adịrọ ka Europe. Do you understand what I'm saying? Unu nwa n'Asia ga-amụ ife a na-ekwu. As far as na ọnwụ egburu gị, ndị Igbo sị na ọ ya abụ ọnwụ egburu ji ahụ eji chụọ aja n'oge pụrụle ome, na ọkwa na ọnwụ egburu nwunye m eji chụọ aja n'oge echu. Ịghọtara ife a na-agwa? Ọ dịrọ ka isi agha Europe. Ịghọtago? Another thing m chọrọ ịjụ unu ebe a bụ, kedu ife kpatara dat na ụmụ nwoke Igbo anyị anata Naijiria nata ana Igbo anyị enwee ife a chọrọ ime nwaanyị bido na-aka aka ọgbanje na ndị mmiri, onye abụ onye nọ n'otu this that, mana unu pụtazie na abroad ma na Asian country ma na Europe, unu ya achụ nwaanyị ma unu na-achọ nwaanyị unu ga-anụ, unu adara echeta na ndị mmiri na ndị ọgbanje na ndị otu na-eme exist. Why? Does it mean so na ọsọsọ na be anyị ka ndị ọgbanje na ndị mmiri a na-eme exist, na ọ na-eme exist na ihe dịka Europe ma Asian country ma Middle East ma Arab ma Australia ma America ma ndị be Eriza? Uche bụ mmadụ pụta na belief system. Ife enwere n'ụwa bụ gịnị? Human race. Enwezie a lot of tribe and ethnicity. Otu ife a na-agwa gị, ị ga-emecha ghọta ihe na-edelivere gị na this message. Zaanụ m ife a niile m kwuru na comment section ma ọ bụ na ị nwere idea ya. Udo dịrị unu. Ka emesịa.